Ndeewo. Hello. Today we're going to learn some Igbo sentences. Are you ready? Let's begin. Ka anyị bido. Nke a bụ ngaji. Nke a bụ ngaji. This is a spoon. Nke a bụ ngaji. A na-eji ya eri nri. A na-eji ya eri nri. It is used for eating. A na-eji ya eri nri. A na-eji ya eri nri. Ọ na-ekpokọta nri. Ọ na-ekpokọta nri. It scoops up food. Ọ na-ekpokọta nri. Ọ na-ekpokọta nri. Nke a bụ ụlọ. Nke a bụ ụlọ. This is a house. Nke a bụ ụlọ. Nke a bụ ụlọ. Ndị mmadụ bi na ya. Ndị mmadụ bi na ya. People live in it. Ndị mmadụ bi na ya. Ndị mmadụ bi na ya. O nwere elu ụlọ na mgbidi. O nwere elu ụlọ na mgbidi. It has a roof and walls. O nwere elu ụlọ na mgbidi. O nwere elu ụlọ na mgbidi. Nke a bụ nkịta. Nke a bụ nkịta. This is a dog. Nke a bụ nkịta. Nke a bụ nkịta. Ọ bụ anụmanụ. Ọ bụ anụmanụ. It is an animal. Ọ bụ anụmanụ. Ọ na-agbọ ụja ma na-efe ọdụ ya. Ọ na-agbọ ụja ma na-efe ọdụ ya. Ọ na-agbọ ụja ma na-efe ọdụ ya. It barks and wags its tail. Ọ na-agbọ ụja ma na-efe ọdụ ya. Ọ na-agbọ ụja ma na-efe ọdụ ya. Nke a bụ ifuru. Nke a bụ ifuru.
This is a flower. Nke a bụ ifuru. Nke a bụ ifuru. Ọ na-esite na mkpụrụ eto. Ọ na-esite na mkpụrụ eto. It grows from a seed. Ọ na-esite na mkpụrụ eto. Ọ na-esite na mkpụrụ eto. Ọ nwere agba na-achasi ike. Ọ nwere agba na-achasi ike. It has bright colors. Ọ nwere agba na-achasi ike. Ọ nwere agba na-achasi ike. Nke a bụ ndagbu. Nke a bụ ndagbu. This is a kite. Nke a bụ ndagbu. Nke a bụ ndagbu. Ọ na-efe na mbara igwe. Ọ na-efe na mbara igwe. It flies in the sky. Ọ na-efe na mbara igwe. Ọ na-efe na mbara igwe. Ọ nwere ọdụ ogologo. Ọ nwere ọdụ ogologo. It has a long tail. Ọ nwere ọdụ ogologo. Ọ nwere ọdụ ogologo. Nke a bụ ụgbọ mmiri. Nke a bụ ụgbọ mmiri. This is a boat. Nke a bụ ụgbọ mmiri. Nke a bụ ụgbọ mmiri. Ọ na-ese n'elu mmiri. Ọ na-ese n'elu mmiri. It floats on water. Ọ na-ese n'elu mmiri. Ọ na-ese n'elu mmiri. Ama m onye nwe ya. Ama m onye nwe ya. I know the owner. Ama m onye nwe ya. Nke a bụ ụgbọ ọha. Nke a bụ ụgbọ ọha. This is a bus. Nke a bụ ụgbọ ọha.
Ọ na-ebu ndị mmadụ. Ọ na-ebu ndị mmadụ. It carries people. Ọ na-ebu ndị mmadụ. Ọ na-ebu ndị mmadụ. Ọ nwere ọtụtụ oche. Ọ nwere ọtụtụ oche. It has lots of seats. Ọ nwere ọtụtụ oche. Ọ nwere ọtụtụ oche. Nke a bụ ihe egwu. Nke a bụ ihe egwu. This is a toy. Nke a bụ ihe egwu. Nke a bụ ihe egwu. A na-eji ya egwu egwu. A na-eji ya egwu egwu. It is used for playing. A na-eji ya egwu egwu. A na-eji ya egwu egwu. Enwere m ọtụtụ ihe egwu. Enwere m ọtụtụ ihe egwu. I have a lot of toys. Enwere m ọtụtụ ihe egwu. Enwere m ọtụtụ ihe egwu. Nke a bụ ọnwa. Nke a bụ ọnwa. This is a moon. Nke a bụ ọnwa. Nke a bụ ọnwa. Ọ na-enwu n'abalị. Ọ na-enwu n'abalị. It shines at night. Ọ na-enwu n'abalị. Ọ na-enwu n'abalị. Ọ dị okirikiri ka bọọlụ. Ọ dị okirikiri ka bọọlụ. It is round like a ball. Ọ dị okirikiri ka bọọlụ. Ọ dị okirikiri ka bọọlụ. Nke a bụ anyanwụ. Nke a bụ anyanwụ. This is the sun. Nke a bụ anyanwụ. Nke a bụ anyanwụ. Ọ na-acha n'ụbọchị. Ọ na-acha n'ụbọchị. It shines during the day.
Ọ na-acha n'ụbọchị. Ọ na-acha n'ụbọchị. Ọ na-ekpo ọkụ nke ukwuu. Ọ na-ekpo ọkụ nke ukwuu. It is very hot. Ọ na-ekpo ọkụ nke ukwuu. Nke a bụ oche nkwago. Nke a bụ oche nkwago. This is a table. Nke a bụ oche nkwago. Nke a bụ oche nkwago. A na-akpọkwa ya ndokwasa. A na-akpọkwa ya ndokwasa. It is also called ndokwasa. A na-akpọkwa ya ndokwasa. A na-akpọkwa ya ndokwasa. Ọ na-ejide ihe. Ọ na-ejide ihe. It holds things. Ọ na-ejide ihe. Ọ na-ejide ihe. Ọ na-ejide ihe. Ọ nwere elu abadaba na ụkwụ anọ. Ọ nwere elu abadaba na ụkwụ anọ. It has a flat top and 4 legs. Ọ nwere elu abadaba na ụkwụ anọ. Ọ nwere elu abadaba na ụkwụ anọ. Nke a bụ urukpu. Nke a bụ urukpu. This is a cloud. Nke a bụ urukpu. Nke a bụ urukpu. Ọ na-ese na mbara igwe. Ọ na-ese na mbara igwe. It floats in the sky. Ọ na-ese na mbara igwe. Ọ na-ese na mbara igwe. O nwere ike ịcha ọcha ma ọ bụ ntụ ntụ. O nwere ike ịcha ọcha ma ọ bụ ntụ ntụ. It can be white or gray. O nwere ike ịcha ọcha ma ọ bụ ntụ ntụ. O nwere ike ịcha ọcha ma ọ bụ ntụ ntụ. Well done, Inwaka. See you in the next video. Ka o mesịa.